Lagos and Wales. That was the name of beer. Head of the beer. When I'm a cabinet and I was on. I was for some man on the issues. I'm a master man of the good. Oh my God. I told that. Thank you. The Lord is good. Ahamo His Royal Highness is in charge in the Is he one of whom is he? But in this and upon all our feelings. Our information and when they did now they kidnap us. That word kidnapper. Would you have any care with them? We have a abduction. Well, as it regards to Ijemga, I hold those people as kidnappers. I am as a freedom fighters. Because a kidnapper must demand for ransom. Since I did not pay $1, so I don't know what makes the person a kidnapper. Forgive me for my speaking English. And there's a person is as in ndị kpọrọla m ahụhụ ndị ntọrọ mmadụ ndị a na-akpọ kidnappers n'ihi na mgbe ha kpọrọla m hafụkwana m ala onwe na ego ha nara kama ihe ha kwuru wụsị nna ngwa ndị eze ka ha kpasị agwa n'obi adịghị ha mma ebe ndị eze nọ na ndị eze kwesịrị iguzoro ọtọ na-ekwu eziokwu kwụsịkwana ebe na ndị politicians boy echere m sị okwu ha ha dịka mma onye sị papa ya kpasị ọgwa adịghị ọjọọ mgbe ndị ewere O nwere ndị nke na tọchọ ha nyere ụlọ ebe ahụ? mba ilele m anya na ọtụ na aha pụọ m ebe anyị na-anọ m n'ụlọ onwe ihe hapụrụ the evidence is clear nweghị ihe ọla hapụrụ kama ihe mere n'ụwọ ekechiri m n'anya so ebe akpọ m gaa agaghị m amatafu ebe ọwụ ibu Jizọs Kraịst fụta mgbe ugbu a sị na wee da ma ama ebe ọwụ Biko o nwere ọmụmaatụ ha nyere gị gbasara ndị eze? Ọ ihe a m kọwara gị ha sị na ndị politicians ewerele ndị eze ala Igbo asịbọyị na ndị eze si n'akụkụ ndị politician nọ ndị politicians a mere ndị eze ha nkwa eze na Igbo na nwa achọkwa ha ma ọ wụ ya ọ ga-esere ha na ndị eze na a chọrọ ka eze nwee ugwu n'ala Igbo ọ bụrụ na ndị eze ekwesịghị na anaghị anụ ihe ha na-ekwu na ha na ha ga-esere Ebe ndị politicians nakwa na-akwụ ndị eze salari, onye na-akwụ mmadụ ụgwọ nye instrọkshọn ya ajụ kedu ihe ị chere? ọkụ ugbu a ka m nụrụ ya n'ọnụ gị na politicians na-akwụ ndị eze ụgwọ onye na-akwụkwanụ m ụgwọ onye na-akwụ m ụgwọ wụ steeti gọọmenti onweghị any politician even I want this thing to go viral onweghị any politician na-akwụ m ụgwọ most of the times I dash the politicians money mụnwa na-adachi ya ego m so n'ọnụ gị ka m na-anụ ugbu a na nwere ndị eze politicians na-akwụ ụgwọ what do you mean by that? Nna anyị so na ndị para ụmụ nwere ndị ma ga-akpọ n'aha so onwe politician kwụga ndị eze ụgwọ ihe kwụga ndị eze ụgwọ wụ steeti gọọmenti like other civil servants àwọn onye riwe salari agese na ọwụ politician kwụọ mba na brọda okwu ke agaba nwee politician kwụọ onye eze O nwere advice ị nwere ike inye ndị eze ibe gị? ihe a na-agwa ha agwa buru ibu ihe a na-agwa ha buru ibu na onwe ke masị m ha kwụsị ịdụ ashị ikpe arụ ala the whole agbara niile nwere n'ala Igbo ndị eze na-ebu na ha agbafuchi because na ị na-ekwu eziokwu backbone gị ga-eghere oghe so ha ga-amụta ikwu eziokwu enwere ka onye abịa ikpe n'ụlọ ya sị gị pata 10 cartons eji ekpe ikpe they should stop those things akwụsị ya enwere ihe na-eji aga na ka onye eze nwa original shina ọjị Igbo
ha kwụsị ihe ndị a akparịga anyị akparịga onye eze ọbụla si n'ụlọ ya chọrọ politishan gawa nwa onye eze oje si na palas fọ akwa eji achị ya achọ abịa ha kwụrụ ya kwụsị ihe ndị a ị ga-eru n'ụlọ politishan ewere gị dowe n'echo take ụra by 11 o'clock only for you ịhụ ya ya sịrị okay I'll see you nye gị 10,000 eze all these things are getting abroad mụnwa wụchala ire bụ sọ gị two dates eze ọla na ya dịkwa they should desist from that ndewo biko ewela iwe o nwere ihe ọbụla ha nụrụ gbasara gị mere ha ji hapụ gị ịma mgbe ha kpọrọla m ọwụ na ọmụwa ka ha chọrọ ha gbafecha bịa hụ n'ihi na o nwere ndị ha chọrọ mgbe ha hụrụ ha kwụsị so ha amaghị onye nwụrụ amaghị na ata mmiri so ha amaghị onye nwụrụ ọzọ mgbe eruru ebe ha kpọrọ m gaa nna amaghị ka m gwara onye nwụọ eze ha sị chai na ihe mere na-awụ na ha na-achọ ụzọ ha ji ezi ndị eze ozi n'ebe ọkwa nna m abịala abịa na mbiko na m jiri ha ndị eze na nwekpagharị agwa otu o nwere ọzọ nwere ike ịgwa ụmụnna gị na ndị obodo ndị Imo steeti ndị bere akwa n'oge ha nọ n'izu okwu ka ha dị ọ dị shọt onye ọbụla pụọ aka ya ọtọ na onye na-enweghị olu fere onwe ha ga-atọ ụtọ ebe ahụ ọ bụrụ na Chineke anọnyere ha nsogbu ga-ala ọsị ndị eji iwe na-ewe na a na-emegbu anyị emegbu so onye ọbụla wee mara sị eji agụgịla ka ga na-echere mmadụ ibe gị ihe ọjọọ na-eri ịmadị mgbe ọ ga-eme o nwere ka ọwụ gị mmadụ ibe gị ga-akpọrọ gị o nwere ihe ga-adabara gị na ihe a na-emezi ha na-akpọ Lord of Karma justice ajọji anyị n'otu agwa gị siri dere akwụghị ọtọ ọta aba bụ lopụta ga-ese ha ga na-enye unu eze ụta bụ uche elụta pepụl ga-abịapụta na eze ka anyị eze ka unu nwa bụ ụlọ dị ana m enye unu eze ụta bụ unu cheta eze gị na-eme nchi wọchị ndị ọ na-achọ ejikwa eme nchi ọ otu ọbara ka o jiri mụọ ya so ụmụ oriri ihe ndị awụ ka anyị akpụla na aba ga-aba mmadụ n'ime ọhịa a mere ka mmadụ ka mmadụ na-adị m pọpụla na dis ndị mmadụ wute ego naanị gide egide m oche gburu biko wụọ chebiri ya afọ yọtọ adọnụ na-adị m pọpụla na dis o nwere ekele ị ga-ekele ndị mmadụ ekpere ha wọkọrọ awọ asị m Chineke gọzie anya ha Jizọs Amen. Amen.